Chidebere Wido Kagada ha degara Nsụka adonado ha paliri mmadụ banyị Igbo ba akwagịrị ashụeze Chitoke pairi m mee ya pamareko n'onwe onye ogere ya abụghị n'ogborogbo ọ bụkọ na adam n'ọkụkọ nwa gbenye na-arị n'ụkwụ họ ha gata na-achụ ngwere ya ekwu n'isi n'ụhọ meka onye kpara n'ọkọchị bụ ya nyọ n'udumunye hepụta amaghị onye ọbịa heriri ekehumuny onye nyara nụ ga-evu iwe n'eho dịta na-agba egbe n'okwute na ala n'ụgbọ n'ihi megata na-achụ mgbada ya gbaji ọsọ hụ ma ọ na-embọchi Chukwu kere mgbada bụ ọsọ bidoro ma ọsọ ụgwọ abụnụgị mgbada ihe ọhụrụ onye dike bụ na-echelu uche ọnwụ n'ọnwa anaghị ahụ dike n'enya ma imere njem eri ya dọghị n'ọnwa na-emaga eche ọgaranya owuru nwa gwalaghịrị ọnwa maghị onye ukwu me ya amaghị onye nta ọ bụ onye ojidela owuru onye ọ bụ sonyuma eze Chitoke abịa m ụra ụgwọ ya ga m ododidike oluru mmanya were obele ma onye nwe obele ajụkọ ga-ese ya Chukwu abịa ma anyị arịọ ọnụgụ ndụ n'isi anyị ogologo ndụ na-ejijiri gị ka anyị dọrọ ndụ ka nka ihe ya emishi anyị so ovuru okpu memba nọ gbamana anyị izu ọjọọ ụkwụlazụ otikpite ndụ n'isi nka ndụ n'isi ka bụkwara ya eji ego egote n'ụmụ ogbenye ahụ kọkwara ji were usoro ya bụ mmanụ ma imeche mena anyị yi emena anyị were nne anyị ndụ na-ekwuo eriri ji obele anyị ekilego ma jee anya eze anya ekele dike na-eko mere omekwo m ọzọ anyị ekele ga-ekele atụ kilere ojimiri nara amụnye pangma ma yọnụ m ohu yọrọkwu yọnụ mema yọkọnụgụ nke ebuji na ebuji yọchara gị ya na gbaba honya ụka zọrọ ndị ụka ma omenala zọrọ ndị omenala abụghị ihe ọjọọ ọ bụ ụzọ onye esole ya kwube ka anyị ọtọ mesi emeli ihe ọjọọ ma ọ na imeteru n'ụwa iwere isi gị vure ịnọgba n'ọdụ ụwa ndị ya larido n'eluigwe mbijeko ya aka ọnụgo ụbọchị ikpe na ala mana o nwere ndị jekọ ya sị eze Chitoke abịa m ụra emegokwe m onu mmemme emego nwanne ha gị Chukwu ya ajụnụ ha ajụjụ ka ị na-eme onume ka ị na-eme ọnwa idobegodi iwu m ndị ụka na-egbegbere ọnụ ị na-eju ka m ịma gị iwu nke Chukwu ke m jụmaleka gị ị na-emedo iwu nke Chukwu ele mmemme aga mmedomenu unu ekwugbule mo memazagbulunu hedibedi ma mejabeja ma medi apareja dọnụ ma pari ma ejeko ya erido n'olile ya bụ na ma ejeko ya lakwa onye riteren gedede ikpugededehe nwatakịrị ahụle gị ikpuga na chek n'ike ata ma na-agọ machi n'udele n'udele bụ nwandụ ma machụmaja ma ahụghị udele mara n'ihe mere n'ala ndị mma ọdọyo ọdọyị na ọdọya anaghị abọchi ma ọdọya abụkọkwa gị kwa ihe anyị bịakwutere n'ụwa bụ ihe anyị hụrụ mee ka anyị hụrụ abụ ka anyị si emeno ya Nsụka sadudejeno ukehedaruno okwutumajeno ete anya no ugbo ujedemani hekilemuno edobara Nsụka majeno unadụmụrụ m ekele m nuno ọmara nke ya ekwere ekele bụ ugwu n'ọnụ ga-eju ehụ ya iyo